Chineke nna kere chu ezigbo mma ekenekwa m unu tata na ya bịakwa n'ọzọ ka isi abịa dat na unu ma nke na-eme na Anambra State that na Soludo na-akpọkọsị ụzọ bido from the root, like I said, na-akpọkọsị ndị dibịa na-akpọkọsị ndị dibịa. In my own belief, mụnwa nwere too much conviction that na those dibịa akpọrọ mgbaasụ wee tụ ndị fake pastors aka, because definitely pastor ọbụla na-eme fake nwere dibịa ọ na-eje na nke eje sute atịkpa, because na so many times I know na social media a lot of ndị dibịa abịa kwuo ya who had that na there's so many pastors na-abịa n'aka ha abịa elekwa atịkpa, and from all coincidentally I wee chekicha all this ndị niile ahụ egosicha. We have never seen a post whereby na ha mention any dibịa say ndị dibịa stop attacking pastors or ndị dibịa mind their lane, except no bloggers on the or bụkwa those the men of God ahụ ịmakwa ama the popular. Mana in this midst of this arrest niile anụnwa na-eme, one thing ka this our brother kwuru which I really pay attention to, Soludo na-akpụrụ n'ụlọ ọgwụ too, na ihe ndị be anyị na-emezu n'ụlọ ọgwụ kịta akali ụka nkụ ihe afụ ofu ọgwụ onwe 3 brands akwadise m ọgwụ mana enwe grade 1, grade 2, grade 3 ana inughalị ya na ana Igbo anyị. No matter what, ọsọkwa ya sị bụrụ na na-eje ụlọ ọgwụ nwanne na sị hapụ sị bandị ekpere nwanne ọ sị bandị ya dibịa nwanne sị hapụ mkpọrọgwụ na mkpa akwụkwọ nwanne. Definitely enwekwala ndị jikwa data ọgwụ ahụ legalize that as a no nke dị good for human consumption. Enwekwala ndị ji akpazi mkpamkpa dị iche iche. Soludo, I am also in support of visit in the doctors. There are so many fake doctors, fake nurses. Enwe ndị na-agụchabere akwụkwọ sef mana ha alụwago n'ụlọ ọgwụ bido nyewe mmadụ ọgwụ, bido inspire wa drug bido akwa keke isi asụ bido nyebe ọgwụ mmetabikwa ebe na asụ Igbo bido nyebe ọgwụ. Adụkwa m in support of it. Eje n'ụlọ ọgwụ si malụ nke a na-eme. It's not all about isi ndị mortuary na ozu ekwesịrị na anọ ha many months. Onye ahụ ozu ahụ na-anọ na ha many months ya onye mma ha ejigo ego ha wee je goo ọgwụ so wee gbu nwanne ha nwoke ma nwanne ha nwaanyị ma ọ bụ mpa ha ma ọ bụ mma ha, because it is high time na-ebe visit when ndị ụlọ ọgwụ atụ ka anyị mara ihe ha na-eme na nzuzo. So many ụlọ ọgwụ ịma mfụ ndị na-supply ihe ọgwụ like ije n'obodo ndị ọcha na-enwe companies a hapụta paakị ya moto offload ọgwụ ndị abụ, mana nke ya afụ ndị ụlọ ọgwụ na-esi n'ime ahịa na-esi na ndị na-atụbata ọgwụ n'ime ahịa na-ebubata ọgwụ a na-enye n'ụlọ ọgwụ. If it is their doctor, instead of you refer you to a specialist kwesịrị inye gị ọgwụ or direct you to chemist nke ya gị na chemist nke ya je zụrụ ọgwụ gị na nọmba onye dị otu at the end of the day ọ bụrụ na gị agbata eke ka a na-alụ so Soludo si n'ebanye abụghị ha anya. Enwere ndị ejide na-eme such thing na Anambra State anyị, biko aka na-abaghị ọhụụ ofu aka ozigbo ka anyị mara ndị anyị na-aya. Ikenekwa m unu na top video nwanne anyị nwoke onwezikwa ihe ọzọ n'uche ekwu tile na ya na comment section ka ọ dịkwa. Governor Soludo finally clear the doubt na ọwụ ụsọ ndị dibịa ka ị na-achụ na ịchụbakwa onye ma ndị ụka. At least yesterday I know how many number of ndị fake pastors ịkpọ wee jee court. Thank you sir, jisike na ọla na alụ in sanitize na Anambra. Mana again sir, o nwere ihe nchọrọ ikwu. This video ikene gị na ihe ị na-eme wee gwakwa gị about gịnị na the next people ihe fesila anyị ndị doctors na ndị hospital. A na-ekwu na ndị bandit na-egbu mana bandit na anyị na-ahụ since ndị doctors and ndị ụlọ ọgwụ. E mere ụlọ ọgwụ ebe ọ na-awa ahụ rịaba mmadụ ojezo ndụ, mana kịta ụlọ ọgwụ sozi egbu. Arụ na-emezi n'ụlọ ọgwụ. The high cost of ụlọ ọgwụ na the high cost ndị doctors si etreat ndị mmadụ na-emezi mmadụ ahụ rịaba ya kama ọ eji ụlọ ọgwụ gwuo onwe ya. Otu uzuo ka ọ nọ ibe ya nwụọ peacefully. Otu uzuo ka ọ nọ ya na his humble abode nwụọrọ onwe ya peacefully because ọ baa n'ụlọ ọgwụ. The maltreatment and aka na-enyezi patients n'ụlọ ọgwụ na-emezikwu. Some people na-eje n'ụlọ ọgwụ sizie di ya werezi obi mmapụ nwụọrọ onwe n'ụlọ ọgwụ. The doctors na-emezi too much. The doctors na-emezi too much. Ọ na-adịzibe ka ọba na ji ndụ mmadụ. Ọ na-adịbe ka ọba ahụ ije enwe emergency nwere onye ahụ adịghọ ịma na ọ batara n'ụlọ ọgwụ ka azụọ ya eburu ya bata n'ụlọ ọgwụ. First of all ya agwa ya na ọ gbagode kaadị anaghị emetụ ya agba kaadị test niile na-eme n'ụlọ ọgwụ iji akwụ ụgwọ ya single handedly. Asịzie gị na
ije wee bed ya agwa gị ego n'onye ihe deposit by force ime ha ya nothing i deposit enweziri ike drip na ọnụọgwụ n'onye eji agba gị chigozie nazie list enwe ike de list 400,000-500,000 nye gị. So many people nwunye ha mụrụ nwa nwunye betara n'ụlọ ọgwụ today ha gbanata nwunye because of high cost of bill a na-enye. And sometimes I will keep asking why all this is na-eme onwezi doctor na-ekwe arụ na government hospital ha ncha na-agbajazi isi private ebe a na-ebe ndị mmadụ isi. Time eruo mgbe gọọmenti ya etinye anya n'ụlọ ọgwụ that these people are helping to kill people. These people are helping to unalive so many souls all in the name of enwere hospital. Ndị doctors na-emezi too much, way too much. Medical doctor need to calm down. Ụlọ ọgwụ ebe a na-asọ mmadụ ọwụ ebe a na-egbu mmadụ egbu. Ama m the reason o ji ahụ somebody ahụ adịghị ya abata n'ụlọ ọgwụ edeela onye a bill time erugo mgbe ndị hospital ya enebara anya na bill a na-enye ndị mmadụ na hospital bill echi a na-ata gị ya nwunye mụrụ nwa ọgbanata nwụrụ family ya n'ụlọ ọgwụ kwa mmanya nọ n'ụlọ ọgwụ ọgbanata nwụrụ ya mana ịma dị high cost of kịta onye ahụ rịabara ọnwa ahụ agbarazie jee n'ụlọ ọgwụ enye ya bed ọra ahụ 2 days ịma na o ji agbaba ejenti laa ya na obie ma ọ wule ebe were meet up bill doctors nyere ya. Anaghị ekwuzi reluctant of nurses ha na recruit na hospital. Nurse no send you, ndị nurse send you gị ịbata ụlọ ọgwụ for the treatment a na-enye patients ị na-ajụ ọwụzikwe must everything go wrong na Nigeria, must everything go wrong na Nigeria. Any tiri ndị hospitals anya. These people are doing way too much. Doctors are nna ihe abatazi doctor edobele gị ahụ asịfụ na ya uchukwu na-agwọ ọrịa odobezele gị ha asịfụ na without him na ị nwere ike si dị apụọ ndị ọgbasa ha and ka o si eme ahụ ma ị dị ndụ ma ị nwụrụ anwụ ọwụ to their benefit. Today's ihe abatakwu n'ụlọ ọgwụ ọpọ na ọgwụ eje na-agba gị faje na-ede gị ije na-eje ego all those niile ịkpagharịcha ya iche na bill jee redus ebe a nwakwuru bill nwa gị amandeti gị na ihe akwụ ya kịta wee lahụ nwande n'ụlọ ọgwụ ume a na-agbafụ gị onye nọ n'ụlọ ọgwụ anaghị arịazisa ahụ mgbe ọ na-arịazi 2 days one wu bill doctor ji enye. Secondary with the way doctors si atọ ọkụ tu ya nwa and the way nurse si treat ye na-emezikwa ụfọdụ ha agba afọ nwụọ na hospital bed and the government is high time enidiri itibere these people they are doing way too much. All is too much. Ama m na nkwucha okwu o nwere ike ha ya etibere m anya mana ahịze n'aka Chukwu ka ndụmọdụ ọma mme m ghara ị na-ekwu our able governor nebakwuo ndị doctors anya nebakwuo hospitals anya. Some hospitals awụzi ndụ kaba na-azọ ha na-egbuzi egbu. When I mean hospitals, I mean some. I say Tangi Hancha. Man, this is virtually all the hospitals. Virtually all the hospitals. The bill and the money na the way too much. I thought you couldn't open. Can you mean one with a moto? Wherever that patients. You raise back or wherever in Kegabuna. And we're not going to today bill. At least they can no longer we be an work of history. We go, they go to Guabara. A deputation leg those things mean no more when you got one of the prices here. When you know the bill, Nkahuna doctor Jam upon so I'm one I see no operator on my desk here. He allow no be where Kiria hospital bill. Or Basaha, they will call the bill, you will pay it. Government are his own. Never one hanging at this part. Or the very, very important. At least when you're home. Onaka gbogbo gbojo nne n'ụlọ ọgwụ obi aka nwa ije n'ụlọ ọgwụ ka people ghara ị na-echuzuzi enwu na people na-echuzuzi ahụ na-arịa mmadụ ị na-akwụ okwu ụlọ ọgwụ ọ na-asị gị mba hapụ ya ọ na-agbake iche na ụjọ ụlọ ọgwụ na-atụ ya ụjọ biilu ụlọ ọgwụ na-atụ ya ọ ibe na-atụ ụjọ biilu ụlọ ọgwụ o checha biilu ụlọ ọgwụ experience o nwere na first one ọ gara aga o chuzuo ka ọ nọ ebe nwụọ and it can continue like this. Government na-eba ya anya is very very important. Before na achụbakwa m ekwukwuru m under the influence of alcohol ahụ izu onu